asị m gịnị wụ ụchụ. Were sị ha nke mbụ na mbụ ihe wụ ụchụ. Ụchụ karịrị, ụchụ akarịka. Nsị onye ọwụna nọ na platform ọwụna ọ nọ na-anaghị ekwu okwu, ọ naghị contribute anything, ọ naghị emegharị ahụ na platform ahụ, ya just gba nkịtị. Onye ahụ wụ ụchụ dara platform ahụ. Onye ọwụna bịara n'obodo enweghị ihe na contribute na that community, enweghị ihe na contribute na that village, enweghị ihe na contribute na that town. Ịwụ ụchụ dara ebe ahụ ị nọ. Onye ọwụna nọ na ụmụnna na-anaghị ekwu okwu na ụmụnna ọwụna ọ nọ, na-anaghị emegharị ahụ na ụmụnna ọwụna ọ nọ. Ịwụ ụchụ dara ụmụnna ahụ. Onye ọwụna dị bi n'ụlọ na-anaghị atụ ashị. Ị naghị eweta ego nri ụtụtụ, ị naghị eweta ego nri, enweghị ihe ị na-eme n'ezinụlọ ụlọ gị. Ịwụ ụchụ